Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na obiọma anaghị ekwe ka ihe sere ya na mmadụ, kama ọ ga-eme ọ hapụrụ onye ahụ ka o were. Ọ bụ nke a mere Adaeze ji akpọ ya ọchọ udo, ma hụkwa ya n'anya karịa ndị ọzọ n'ihi ezigbo omume ya. Obiọma na-abụ o teta ụra n'elekere 5 nke ụtụtụ, ọ malite jebe ozi dị n'ụlọ. Ọ na-eweta aka n'elekere 6, o mechaala ihe ọ ga-eme gaba ọrụ. Ọ bụ etu ahụ ka o si eme ma o ruo n'ụlọ ọrụ ha. Ọ na-ewere azịza zachasịa ebe niile dịka nwata maara ihe si eme omume. Obiọma achọghị ịma ma ọ bụ ya bụ onye izizi bịara ọrụ ma ọ bụ ya bụ onye ikpeazụ. Nke o ji achọ ịma ma ọ bụ ya tọchara ndị ọrụ ha ma ọ bụ ha tọchara ya. Ọ na-ewetu obi ala were zaa ebe niile, mee ka ebe ọbụla dị ọcha n'ihi na ọ maara ihe ọ na-achọ. Mgbe ụfọdụ nne ya ukwu na-asị ya hapụ ịza ụlọ ọrụ ka onye ọzọ zaa ya, mana Obiọma abụghị ihe ndị ahụ na-eche ya. Ọ na-agwa nne ya ukwu sị, ebe naanị m rụrụ ọrụ dị n'ụlọ nna m, ọ bụ na nke dị n'ụlọ ọrụ agaghị ekwe m ọrụrụ. Ọ bụ na iji ọkpa ka eji amata nwata ga-akpụtara nna ya ehi. Ihe ndị a niile Adaeze hụrụ were kpebie n'ime obi ya na ya ga-edu Obiọma ụlọ nke ọma ma ọ mụchaa ọrụ. Ka afọ abụọ gachara, Obiọma gara ọrụ otu ụbọchị wee gwa Adaeze na ya amụtachara ọrụ, na ya achọọla ịga malite nke ya. Ihe a Obiọma gwara Adaeze tọrọ ya ụtọ nke ukwuu, n'ihi na ọ na-eche ka Adaeze jiri aka ya gwa ya na ya amụtachara ọrụ. Ka ha gbasara ọrụ, Obiọma lara were kọọrọ nne ya ihe Adaeze gwara ya, n'ihi na ọ gwara ya bịa n'ụbọchị ole na ole na-abịa.